Amabriba Development Union Mumbai branch yo anya butagife Amabriba Development Union Mumbai branch yo anya butagife onye mmadụ chukwu nọ n'egwu n'uwele onu mmadụ asị na ugochalacha dị echu A.D.U Mumbai branch haba sa ọ bụ nweze na-ekwu A.D.U haba sa this unity and progressive anyị ji aga anyị bi na Mumbai dị na India anyị zuru kemelu anyị bụ nwanne udo ka anyị na-achọ n'arụ anya chọrọ nsogbu mana idozi obodo ọnya ka anyị ji wepụta n'ụlọ Amabriba Development Union Mumbai branch ọfa ka anyị na-ekwu maka fa nkwa amala ọda ebulu m wee jebezienu Indian o nwere ndị nchekwube ejebenu na Mumbai ka nna bata o nwere ndị nchekwube bata ụmụama Amabriba ka nchekwube bata babi na Mumbai nene otu ụmụ nwanne fụlụ onwe fa n'anya nene otu ụmụ nwanne fụlụ onwe fa n'anya ọ gịnị ka gbọrọfa Amabriba Development Union Mumbai branch ọ bụ otu ụmụ nwanne fụlụ onwe fa n'anya wee nyụkọ ma mmiri ọnụ papaseketo ọwọlụ ngịga n'ụwa ọdịmma obodo ka fa na-achọ udo n'ịfụnanya ka fa jikarịsịa onye nwanne daba nwanne akwanitie n'ụwa Amabriba Development Union Mumbai branch ugotalacha n'ụwa na-echu echu unu achaka ego asị na ife na-asị na nwanne mmananụ maka na alụsịa na mma ebulu naba n'obi ọ bụ mụ bụ onye ọmatụ chukwu na mmadụ nweze nnụnụ chukwu bi n'ọzara onye ndị mozi na-agba okwu ọ dị bụ ọbụlụ feki ọ dị bụ aka ntafiti obodo anyị ka anyị na-edozi maka na obodo ma mma na ọ bụ ka anyị ekene ndị na-edozi obodo mmadụ ka eji aga chemba na anyị na-enye n'ọbatago odogwu na-epe mpe ụgwọ mmakpa ọlọbankụ na n'iri onye ọma bịa fụmanya odogwu na-epe mpe ụgwọ mmakpa ọlọbankụ chemanụ A.D.U dọmbazi ọyịla gasị habasa ikilikisam ọsọkọsọkọ wilatino nenu kwọma bọla Amabriba ọba na n'iri local gọọmenti Enugu steeti onye ka anyị na-ekwu maka ya Mr. Dominic Obasi
Odogwu Nepempe 1 na Mumbai, India. Managing Director Dombazi Oil and Gas Nigeria Limited. Chairman Amabreba Development Union Mumbai Branch. Chairman na-enedi anyị mmanụ ọrụ ọma Chukwu zitere gị na alụla anyị ọ dị ofele ka mbaso Chairman anyị abata onye ka nnukwu a ofu nwa chi na-emere nwanne na Mumbai. Dike Joseph onye ọma dafumanya anyị ekenezianụ Vice Chairman Dike Joseph ofu nwa chi na-emere nwanne na Mumbai. Present Vice Chairman A.D.U Mumbai Branch. Amabreba Bangu in A.D.U Local Government Enugu State. Isi wapụtazi ọya balị Feji Money onye ọma n'isobili Financial Secretary A.D.U Chukwu Patrick Oyi Feji Money Amabreba Bangu kisi pụtazianụ CEO The Prince Supermarket Oyi bụ Financial Secretary anyị isobili Udu ego na Mumbai bịa Udu Bọnchi Injinia Chukwu na Joseph onye omekene yo aka na-edebe akụ Treasurer A.D.U anyị ekenenu Injinia Chukwu na Joseph Udu Bọnchi Udu ego na Mumbai onye ọmasị Amabreba Bangu na A.D.U Local Government. CEO Karujo Group of Company Limited onye ọma na ịnọgwazi ya. Secretary General abatazianụ onye ka na-ekwu maka ya Umani Ogbonna Peter aka gbajiri igwe 1 na Mumbai, India. Comrade Anekwu Achala Neso the first, the supplier of all kinds of electrical parts. Patakot mane nọkwazianụ haba agwụ Emmanuel omelele abatazianụ Ebu PRO A.D.U Mumbai Branch. Audio Money 1 na Mumbai. Manager Eco Technical Services Nigeria Limited isobili Eze Nchọnchọ ngwabịa fụmanya nwonye aja Cosmas onye ọma n'isobilinu anyị ekenezianụ nwonye Cosmas Eze Nchọnchọ 1 na Mumbai. Task Force Chairman Eze onwe na-atụ egwu Amandia na-eze alụsị ijelu ụka ụbọchị a na-ada eje ụka olu ụbọchị a na-eje ụka mesalaka ikuku na-ekwu ebe sọlịa. Eze nwa si Amabreba Bangu in A.D.U Local Government Enugu State. A.D.U Mumbai Branch.
anyị jiri na nwayọọ nwayọọ ife akwa n'ụzọ ebukanụ abasa asị na ife akwa n'aka na-ejiri enye ya nụ onye mmatụ chukwu nọ n'egwu mụ bụ nwa eze na-ekwu anwụlụ bụ ụwa nkwa amala a na-achọ mmadụ achọ na mmadụ nọ fonu ụba si na chi na Mumbai ya ọnụ kristian mmadụ odogwu nwa belivu bịa fụmanya ụba si na chi nke izizi na Mumbai onye ọma na-isobilinu onye ka na-ekwu maka ya n'ụwa ọnụ kristian mmadụ nwa belivu aka ụba si na chi 1 na Mumbai Ebudues from Amogudo Banko ese nwada ndị amabiriba haba ikilikisam anyị bụ ofu anyị bụ nwanne ọdịmma obodo anyị ka anyị na-achọ obodo adịgo mma onye ya na nwanne ya onye ọmatụ chukwu nọ n'egwu Amagunze bụ obodo m Amagunze dị na Nkanu dị n'Enugu haba nkwa anyị ekenebezi ndị petron anyị dike aja amụlụ onye na-ego petron A.D.U Chief Executive Officer aja dike Nigeria Limited onye ọma na-isobiri ngozi chukwu aja bilinu enyi nwanụ nkeke nyonyo mani dị mma n'isobilinu ngozi chukwu aja enyi nwanụ nkeke enyi nwa chinyere ndụ nyekwazi ndụ nna ochie na ihe adị former chairman A.D.U nkwa amala egwu dị ya anyị bi na Mumbai A.D.U ndị ọma ọ dị mma obodo anyị ka anyị na-achọ mega man dị money bilinu ese bi n'ugwu anyị ekenezianụ former chairman A.D.U Mumbai branch onye ka anyị na-ekwu maka ya comrade US mega man the money ese bi n'ugwu 1 na Mabiribo Banko na Nibu local government in the state CEO Tuma Holdings Limited Secretary Vision of Peace Chief Ajankute the second Isobilinu good luck ụmụanyị onye ọma bili isi nkịta pụlapụ anyị ekene good luck ngozi ụmụanyị
nkịta akpụrụ akpụ na Abuja 1 na Brazil and ugube na ọjị na baloji mba 1 na India. Entities Football na Brazil 1 of Amabiribo Bangu na Nindi Local Government Enugu State. Oya dili na mmanụ ego godo bọọlụ luko onye ọma bilinu ego godo na Indiano. Bọọlụ luko ego godo 1 na India. Ezi nwesi ama obodo Ọbanko nwoke ọma gbara ọgọ na Amabiribo Ọbanko, honorable member of A.D.U Mumbai branch. Iso n'ife na-eme Dr. Chukwu Boniface bịa nwa Togo, former vice chairman A.D.U Mumbai branch. Dr. Chukwu Boniface nwa Togo, the rain maker 1 of Ọbanko Isobili. The party song Onyoma bịa Chukwu Patrick Eze, the party song chairman A.D.U New Delhi branch India. Anyị loteri member A.D.U Mumbai branch Inokwe. Anyị kenezianụ Chukwuemeka Ogbonna Nwoye, right man nwa Chineke, the Colonel aka Morning Star, Itali mmụọ aka Udo Ikwu Anụnụ Ebe chairman of Igwebike Friends Club New Delhi. Eze Kudene Ebu member A.D.U Amabiribo Development Union Mumbai branch Isobili. Anyị kenezianụ Chief Lawrence Aja Nwoke, ezi nwada Amabiribo isi Ọbụ Ọbanko in Anini Local Government Enugu State. Ebu member A.D.U Mumbai branch India. Inokwe ngwa kaịkpọli a na-egwu oyi amala egwu nwanne ọdịmma obodo anyị ka anyị na-achọ. A.D.U Mumbai branch Megalo ụzọ igwe Megalo ụzọ igwe aka Ichelo, a member of A.D.U Mumbai branch Isobili. Anyị kenezianụ Chukwu Ferdinand Okito Nwammeri aka the youngest prime minister 1 of Ọbanko. Oh no, aka city mayor Onyoma Isobili member Mr. Okoro Tamamechi aka Duken Import, the cargo express importer and exporter
of clothing Mumbai isobili Chidebele ngele bilinu Chidoski one lucky boy na Mumbai onye mato chukwu ekene anye kene Chidebele ngele Chidoski aka the one lucky boy na Mumbai ezi nwesi ya mabribo banku Ebu member A.D.U Mumbai branch isobili A.D.U unamaka Basimu jekene ndi ejibili Madu kejaga Onwelu madu ko nwelego Onwelu madu ko nwelega Mama Bilibo Banku Development Union Mumbai branch na basimu olegum jeke na belufa dezigbo mmadu maka na mmadu bụ n'afia azụ basimu kene His Royal Highness Igwe R.A. Chukwu Nkumasa one of Banku Igwe ni yadia Anye keneziano His Royal Highness Igwe R.A. Chukwu Nkumasa one of Banku Edumaka Prince Emmanuel Esu Uzigwe CEO Nugo Ventures President General of Banku Development Union Diaspora Mumbai, India Oya dele namba Obodo Basi Lucky Oil and Gas Nigeria Limited No money adia Anyekene Obodo Basi Lucky Oil and Gas Nigeria Limited Oyo Masi Amo Obodo Banku A.D.U no go start Abeno Magic in Mumbai, the chairman of the governors. Abeno Magic, Onomani Sobili, the executive chairman, A.D.U India, the chairman of the governors. Abeno Magic. Isobilino DJ Funky Gafumanya Anyekene Zanuku Mado Haba Uzigwe Ferdinand Melody Okito Junior Ezi mwasi amagwa banku weputaziano DJ Funky The Magic Finger na Mumbai Treasurer Nigerian Community na Mumbai CEO Oki Purity Oil and Gas Limited CEO Notable Pharmacy Nigeria Limited and CEO Ohazuru Charity Foundation Oya dele na mano Ekene lumeza kwa kachie na Mumbai Anyekeneziano Chief Anayo Chukwu SCO Eza Akwala Akachie 1 na Mumbai 50-50 Hotel Nejabode Isobili Esi Mwachineke Biafumanya Odeka Nebu Makia Agu Chuba Meka Divine Esi Mwachineke Chairman Amagu Development Union Mumbai, India Chairman Elder Council of Banku Development Union Esi Mwachineke Esi Mwagodu
Odogo A.D.U Mumbai India Oya dilunu na mmanụ mana ọ bụ Mama Breba Development Union Mumbai branch ọfa ka anyị na-ekwu maka family haba Izuka mana neji ọnụla ngwa bịa kulu nwa n'ofe onye adịghị mma nwa dị mma bụrụ kọrọ obodo nwa mama tụbụ onye mụrụ obodo mama na bụ nke anyị edozi obodo anyị A.D.U na Mumbai branch ndozi ka anyị ji wee bịanụ obodo anyị ga-adị mma n'aka iji pụta nna mmanụ nweze ka nna azanụ ndị A.D.U Mumbai branch ọfa ka anyị na-ekwu maka fanụ mana ọ nwe onye wetara egwu anyị na-agbanụ Chief Dominic Obasi odogwu na-epe mpe ngwa ka anyị gbalịa na-egwu A.D.U onye pụtagonu udo na ịfụnanya onye ya na nwere n'ụwa ụlọ obi agbala egwu m ahụ egwu mmụọ amasị ya yegwanya amasị ya yebegwu amasị ya yebegwu amasị ya yebegwu amasị ya yebegwu amasị ya ka n'isi